Jesus. I enjoyed this broadcast. Better I can share this video. Better I can share this video. Yeah, I want many of you ahead of time. Man, no matter nife. And now, na over the time na Facebook, you will often find out that now, even na kuzi more na social media, mutual respect. I greet you. On social media, I greet you. Share this video. I can believe some people who be far concerned anyway, but all the way I tag him, Mr. Kelvin Ugwu. Tag him, Kelvin Ugwu, na this broadcast. Because make sure this broadcast, Ochi go nwe yoku ezioku. Ochi go nwe ezioku. Oya muri ife na this broadcast. Ngalabulu ụzọ ọdụdụ ekpere azụ ọnọso daalụ ngalabulu ụzọ ọdụdụ ekpere azụ ebe ọ na-efuru pride bụ ụzọ failure na wo the end go failure na wo the end and mkpuchekwa gwa m ụnụ onweghị ife na-akụzikarị ile n'anya na many recent happenings na-eme na Facebook ifu na area ebe na-ada akwụwa mutual respect wepers na azadalo mutual respect. I can point out one or two during the time of Ogechi Okeke Njaka. I told you people, you cannot insult Ogechi and expect her not to give you back the dosage of Ifinyeri. For what you give is equal to what you receive. You cannot give a stone and expect fish in return. You cannot give sand and expect rice in return. It's not possible. The case of Bilod, say it is impossible for you to come and use the video and pictures of someone else to set up a business of a car dealership and a business of phone, and the Kotocha business in Mado, the same person reciprocate to what the same thing immediately. When they promote what business in K, you now started complaining. It was aggrieved. Ke look at yesi we ita. E mama mola magwalo. Ke look at ya dazi ebe. Onye buzoma, ko onye magwaje, ko onye magwaje, ko onye buzoma. Nka ha dokwa. Ndị chokwala ka na agbafegari eziokwu ndị chọrọ ịda George with their emotions. Jukwa ebe ahụ na George kwa olukwa na nke Fada Nwebe. Mkpọbakwa unu si unu Fada Nwebe, if you area evangelist Ebuka Obi, you are inviting Mpale from followers here who are Zionites, and there is no way he can even control them, because most people who are emotionally defending you are Catholics, are those people who are called Catholics, doctrine Catholic nisi, and the one obrongu jekofa defend about no. They are defending you because they are called Catholics and they are keeping to the doctrine of the Catholic Church, which is going to now father the untouchable. Now father the untouchable. It wasn't you who asked them to go after those people. The same thing
applies to Evangelist Ebuka Obi. Evangelist Ebuka Obi is a man. Let us go to Zion Prayer Movement page alone. How will 3.something million going to 4 million followers? Let us come to Zion ground alone. And will millions of people who are there physically in that ground. Anambra State and Southeast alone, Southwest, even na North, even na outside in diaspora, Zion will millions of followers, and all these followers are loyal to this man. Have believe in the anointing of this man. There is no way you can come out and face this man in a confrontational manner without expecting no when they are doing yakwa, when they are when they are thinking even video yesterday we say no wolo na eti ho fufa di ife maka Evangelist Ebuka Obi. Other people will not learn. Wolu ndị Catholic sorry wolu ndị Muslim ndị na-akpụ isi n'ala enwe anwa kpalịa onye isi nchụaja ha wolu kwutetu uwe. All because of na our God is a merciful God, and that is why o ji eme apụta na aka ọnụ mana agwa m unu na one day na ya ejide ofu fada wolu okpọkụwa ya ọnụ maka Evangelist Ebuka Obi. Oge ahụ ndị ụka wee nwee ike tinye ọnụ wee caution one day fada. Now, Mr. Kelvin, have you seen? I gave you a timely warning. Say, Wolife melu father webe joy we mulife. These people are not. There is nobody who can control them. Let me be honest with you. Etu an noketa Ife mugodu ezugo. Onwere ife nwo. Mene ba nno. Ikpari am na page ya. If someday I'll be after you. You want to go? Ipariam na page and no go to Keta. Here are many people who will come after you. Ntekere mwa wezugo. Ngwanelu video. You want to go? The moment, okay, Chuku Okikem, I would akama hapo romana. There is no need. We'll fake account obia. The VDM. Go after VDM. Raptors will come after you. The same thing. All these people will follow us. If you say you are correcting Evangelist Ebuka Obi, there is a way, correct Evangelist Ebuka Obi. It will not mean talking down or condemning that ministry on there. You can do that, and you know that you can do that. It is called constructive criticism. But you people, it's a destructive criticism. It is a destructive one, intentionally coming after that particular thing who believe who need ministry which is gonna ministry of prophecy, miracle healing, and otherwise. And different those on it. Be after it. Who cut all this man? This man ministry. When you come after this man with all those followers, he believe in this man. There are so many people. I watched Madam Mario's video from yesterday. I watched it from beginning to end. I cannot do anything than to keep loving that woman. She is indeed a woman of virtue. Wisdom. Only somebody do malicious. Only somebody who is malicious in nature. You look away from a nice and wise counsel. Mother Marion na page yesterday without insulting anybody, without a provoke anybody, unprovoked. She gave a message that even onyo naturally water ye wolu no one sure. But you cannot come every day, Mr. Kelvin. He will picture Evangelist Ebuka Obi. Na koto see ye na pali the whole Zionite. Na go he.
ewepụtakwa your own, say okay, what is good for the goose is good for the gander. Immediately try to cut action. Onwe ife ihe eme mụnwa wezugo na agba na onwe ife eme and the fuko okwu ife o jee jụọ Fada Nwebe Joy. This is just the beginning. Agwara m gị say it is better you disengage from this unhealthy thing ishe niile eme. Onwere onye megolie ebe Zion ministry na ahụ follow. I am telling you the truth. And ahụ ya follow enwere ndị ya say okay, let us leave it for God. When they are say we will not leave it for God, we will face you word to word and deal with action. There are people who will match you action to action. You got to even now. So if you jagwa ya okay, you will got nya ihe Richard Chego niile ịchọtara as a father ndị ụka agba ọsọ jụ na ha ya support yourself. I am telling you, Zion ministry a formidable force, and many of them are powerful because of Nagono. Enwere powerful individuals among them. In case if you don't know, enwere powerful individuals among these Zionites in Afuna Facebook. Most of these people in Afuna respond to you. You think they are jobless people. You think they are just people, regular people who are coming to Zion seeking for miracle. So many of them are much more powerful than you can ever imagine. I am out of experience of what I know. So you can either choose to respect yourself and face your calling. Look at in recent time, yesterday, 1 year, 3 days ago, people can barely respond to a priest. Look at how you people have dragged that sacred order to Ebe Omaziji Amachopa, and you are not. Most of you are not even willing to stop anytime soon. Yes, anytime soon. I got a call from a reputable Catholic priest, and after look at these people who are gently and honestly answering the call. And look at people Doka Kelvin who are dragging the dignity and name of these people, that sacred order, dragging it to the mud. And you don't see that in a museum where woman has I will never address him as a reverend father until the day he starts addressing evangelist Ebukobi by either evangelist or prophet. If I'm calling Kotanke as if we are calling Kotosa, in a mezuga tata, you know, he mezuga. Manifon and Zavalezugo, it will mezugo. Yes, a batabem Abam Kotam Mofi. Iya da Kotam Mofi. Then no Hebben Barrier Mofi. If you want to veg, you will Mofi. Man, potassium feel when he disrespect him. Nezuga, if on Nazad too much. Nay, what are the meaning of Ezugo? Na me deserve Heza Ezuga. Emmanuel Ugo Nana. Onwepa engage we malo mapo here. Hit mebe man on na fan man hit him. Ma anya woro na ono wotari ife na-ekwu. Balabala foko wulala. Ma boye Reverend Father. So many of them. Zion is a non-denominational congregation. If you don't get it, forget about it. They are feeling like they want to protect the image of the Catholic Church, but the man has openly said it so many times that this is a non-denominational congregation. He has said it. He is a Catholic, but the ministry, the prayer ministry on our own, is a non-denominational one. Pentecostals na abia dia, the Sabbath na abia dia, Anglicans na abia dia. Are you going to overrule entire Ainine upon the Catholic? Will Ainine kwaya isi na Catholic faith? Are you going to do it by force? We go there because now the order I now for there is neither Anglican nor maybe pure Catholic or this.
That is exactly what it is. And if you don't understand that, Otilo for you, look at how you people are dragging the name of that sacred order, priesthood, whether on a Catholic or on an Anglican or on a Pentecostal or on a Methodist, is a sacred order. Even a knighthood of the church is a sacred order. Even the lay brothers, they are sacred order. Look at the way Unujuwena drag that name to the mud. I know years ago, if a reverend father, if Kochuku, if one ebu amuma, etu ahosi ebu amuma, ka respect him well for him. You see, if you see a reverend sister, ono no lundo tu Matthias habluzo zotwo that name. I want no luni hu akwukwo na agba mgba with ndo tu Matthias ya. So also ko unu nwa we dignity. Ka chukwu anyị na-efelu ka ebubeye wee ka denu. O if I want na anu ogwa anyị nwawu ndị ahodore ayahodu nya ayabahodu na categories of ndị evangelists. We are just ordinary people who know God. Anyị nwawu ordinary people amwele aisolu aifunu ụka awụha ya afịa aisolu solu ụka na-aga. We are still fighting to maintain that kingship of Jesus Christ. Ka unu nwa ndị isi nchụaja wee nwee ugwu and respect. I didn't engage Matthias na ndị otu ha. Nọkatazie the enemy wey decide there to come from within. Ugwu nwenu anyị na-achọzi ka anyị zọtara unu. N'ihe n'elu video Maazị Dibia melu maka Father Ebube Monsọ, for the kind of disregard and disrespect ha nwere for that general, anyị myself nwere ike mfụzie Father Okonkwo, hey father mana o nwere ike mfụ Mr. Ugwu anọrọkwa nọnchalantị na ọ na-ene based on na mụ mana otu fuona that respect otu fuona n'ime ọfịa. Ịghọtago, mana ọ ka nwere so many reverend fathers mmafu today etinelu ma na kene ha sekula na kene ha ukwu nata kene ha, so many of them. Mana Maazị Dibia enweghị reverend father o nwere ike ifu today, respect ya ya. Matthias enweghị reverend father o nwere ike ifu today, respect ya ya. Inweghị problem with these people. These are the people anyị na-achọ ka anyị na-engage, ka anyị wee nwee ike mara na ụnụ anyị enwedori ugwu. Unu nwa nọrọkwa n'ime onwe unu, nọrọkwa na-achọkwa ka unu na-akpụtọsi onwe unu n'ala. You think you can fight and succeed n'ife ị na-eme? Ndị fada ndị ọzọ na-echi ya post hu ọ na ha amụghọ how to use social media. Ana m ajụghị ajụjụ. Ndị fada na ndị sista ụfọdụ ndị a na-echi ya post hu ọ na ha amụghọ how they can comfortably use that social media etu isi eme. Ishe no ngo ka nwe courage nya ngo ka nwe muscle ngo ka nwe gono. Ịghọtago, ụmụazị ya ejighị wee mee ife egwuregwu zọgụ pịatapịa. Ihe eji polisi kpụkata mmadụ akpụrụ ma ngụnwa igwe ya eje nga n'ọgba. Yes, ihe eji polisi kpụkata mmadụ n'ọgba ngụnwa na onwe ukwu igwe ya ejekwu nga n'ọgba. What you are giving is exactly what you are receiving. Isi na picture Evangelist Ebuka Obi na-eti AI nke wu AI. Ịghọtago, kọtụ a ị gwara na kọtụ awụ, you can actually avoid police case. You can actually avoid court case. It is not always threat. On the last resort, when every avenue for peace has been exhausted. What of where nobody have even told him the part of peace? The peace is there, but somebody is intentionally trying to take away that peace. Were you honestly expecting that when you come to social media to disrespect Evangelist Ebuka Obi, that the Zionite will look elsewhere and pretend like okay,
those people nọ na comment section na-akparị Evangelist Ebuka Obi na-akparị Zionite on good rifa ana m ajụ ajụjụ. I am asking you a question and I want you to answer. Ile ugwu kọbọ ụmụazị were ugwu egwu ọkara ihe tu a. Ile ugwu kọbọ ụmụazị were ugwu egwu mechie social media ya o were eme something do positive were message. And let me tell you, most of the people you are entertaining and they are most people you are entertaining. It's better you know. They give you glory to the kingdom of darkness. Which kind of message or gospel are you giving? Who are you entertaining? Who are you trying to please? Most people na be na page ya bia koraka undo tu Matthias. If he na-eme ọdụmma o wee wụrụ ha nwa ya bịa na akụrụ gị aka. Ana m ajụ ajụjụ. Ụnụ kata ụnụ apụtacha na alụrụ ekwensu ọlụ. Ụnụ awụrụ ngwa agha ekwensu design were ezo n'ime ụnụ ụka iji wee achieve ozi end time ahụ agwala anyị. Ọ ife ụnụ mere onwe ụnụ ngwa agha ekwensu design shalọ debechi ụnụ n'ime ụnụ ụka. You feel threatened by the fact that Evangelist Ebuka Obi is running Zion ministry, but you are not threatened by the fact that Matthias is running Omenanabu's Eziokwu na Ndụ. Is that not hypocrisy of the highest order? You want to draw more souls to the Catholic Church than you want to draw more souls to Christ. You want to tell me that the center of your message should be how to be a good Catholic than how to be a good candidate of heaven. I am asking you, una turn show to agent of darkness. Yirisha white na akpagharị na achọ onye ya wofu no dinere na. Yeah? Do you know, go and check the meaning of father. I can call anybody father depending on the role and how that person has mentored and affected add effect to my life positively. I can call that person father. Yes, we have many fathers, but you may have one biological father, but you can have many fathers. So, father, I don't know, what is even the meaning of that father? There are so many people I call father outside my own biological father. That does not mean my own biological father is home. But those people, maybe in one way or the other, they have done one or two to impact on my life also. Listen, let me talk. Yeah? Yeah? Mmadụ nwa obodo ewu na-ata. Yeah? Ịpụtazie mmadụ anọrọ ebe ị na-disrespect papa o mere ndị ọ dị possible ma ọ ụdọ gaghị na-alụrụ ọrụ. Yeah? I may see somebody trying to correct my father. Yeah? I may see somebody disrespecting my father. Not disrespecting my father. I may see somebody correcting my father. All correction, I will know. And you, if you onya na papa make some kind of argument, if you make sure if I constructive criticism where either of them will learn from each other. Ebonyas will run a short of knowledge or more from Onya. Ebonyas will run a short of knowledge or more from Onya. Manu will fetish and I'm put a somebody on no disrespect my father. The same monologue that you are trying to correct him of what? Eh? You want to bring my father down. And I assume that you are trying to correct him. You want to bring the legacies of my father down. And I assume nature correct here. You want me to leave you? That criticism in any Evangelist Ebuka Obi, is it a healthy one? By either one them Madonna prophecies on a tumbon, no fake prophecies. Can you prove that? Can you prove that? Can you show the one that is real and the one that is fake? Since it's obvious that you believe in prophecy. Because when you believe in prophecy, you will first of all build up from the other Holy Ghost fathers in a
we condemn we, you will not always focus on evangelist Ebuka Obi alone. So for the mere fact that we believe you know where the prophecy do real, iye bidogodu ba ye gbai kelu nde nke wo real, kelu nde nke wo fake. Can you prove that? Yeah? Can you prove that? Ọmụma asa ahụ bụkwa anụ onye mara ebe ọwụrụ ahụ ojechiri ọgọdọ, onye mara ebe ọwụrụ ahụ ojechiri ọgọdọ. Unu na-emezi too much, unu na-emezi too much ka mụnwa wezugo na agwa unu gbalagbala fele oke ọwụla ala, gbalagbala fele oke ọwụla ala. Nwere onye ya agwa unu ya, onye ya agwa unu eziokwu, ya agwa unu eziokwu. Respect ya na onwe unu. Wunu fada ahụ eji wee malụ unu, wunu nna ahụ eji wee malụ unu. Unu awụzi na agent of confusion, unu awụzi na agent of confusion and agent of destabilization. People aya agwa unu eziokwu, ndị mmadụ ya dị ekpudo unu. Fada ị narị eme na ị na-respect unu ewu. Ihe ejekwuni mata ya sikata agwanye respect ya kwaga. Ọ kparịa agụ. Onwe unu onye amaghị afa nne were akpa daji. I repeat, onwe unu onye amaghị afa nne wee na-akpa daji. Afa nna gị nwere ike wụrụ Johnson, o nwere ike wụrụ Emeka, o nwere ike wụrụ Chukwuebuka, mana ị macha afa wee na-akpa daji. N'ọkwọnụ o nwere ka ekwe ya esi wee dakarịa ụda nyekarịa nsogbu. Anyị agwa oisi eji wee kpụọ. So if they threaten the Zionite with the legal action, ana m agba ya akpọkata police jekata court gba ọsọ. If you fail to disembark from this unhealthy mama ife mma akwe na Facebook, ihe jekata court gba ọsọ. Ana m agwa ya eziokwu, onye ya agwa ndị mmadụ ya ada ajaghị ike, ihe jekata court gba ọsọ. And don't forget that the people you are going up against, some of them are far more ahead of you. In case if you don't know, some of them are 100 times far ahead of you. You know what I'm saying? So, even my no respect you onwe. As a Catholic priest, can impact he create goal? We are watching you. Can impact he create goal? Iye jiwe wolo onwe ije missionary journey na Gambia. Iye jiwe wolo onwe we je na compare a man impact goal so many lives. Even for them that day joker. As you go through him, when minindo. That is the kind of a man you are up against na Facebook. Even onya honyoka, even onya honye Zion, ahari ejoka ncha. Benefit go from ife rebama physical one. I know go do ife rebama physical one. The ife rebama physical one onwelu mama, papa, uncle ye, auntie ye. Na we ala ebujegoro na Aguleri. Onwelu mama, uncle ye, auntie ye me na lokenye. No na Aguleri ya na-take care of. Enwena ụmụazị ọma nọ na motherless babies home na Mgbishi. Enwena so many of their relatives evangelist could be empowered financially. So many of them nọ na Seraphic Football Club. So many of them who beneficiaries of Seraphic Foundation. So many of them who beneficiaries of numerous projects that is going on in Ngokpala. Ekpalia evangelist Ebuka Obi o tie ife ti unyo anya.
what I given them. So there are even non-believers benefit goal from if onanya this man ume goal ndị mmadụ. Onye a nwere ike chefuo n'ihi agwa ọcha ụlọ ụlọ asụwa ntị ihe kweta iche na ọsọ ọsọ anyị nwa ndị ụka ya waifo akwa ọcha na agwa fada ya agbawa ọsọ kwụsịnụ datin unu na-eme ụnụ machi ife unu na-eme kwụsịnụ datin unu na-eme na o nwere ife unu na evangelist Ebuka Obi na-eme oke ngwa through gospel mee something do different ka i wee dọrọ mkpụrụ obi ahụ evangelist Ebuka Obi dọta na Zion. Do you need to evangelist Ebuka Obi criticize the Catholic Church or criticize the other brethren or criticize any organization do no local before the whole people who Zion or Zionite? What makes you believe that before a drag those people back to Catholic Church, however, that you must have to face evangelist Ebuka Obi? Don't you suppose this way face the devil? What it means is that the mission is very simple. Bring him down. That is the mission. For that purpose, the whole federal high court in Nigeria, magistrate court in Nigeria, every day, a frequent visitor. Na court. He take at a court. He have for the web for also. Advice. Onwe ike na-edere ahụ onwe otu mkpụrụ onye nyere ya advice nya ji ile egwu eze ya ọnụ. And he is not the first person. Go and check so many people. Kelebi ye bido de bido when the work Zion. Ana m ajụ ajụjụ. Kelebi ye bido. And with so many Zionites here say Nande Zion, this is not what we know as Zion. Don't they? And with so many of them, no na Zion ya wepụ ọsọ ezgo na ọkwa fada ka ị na-agba. And with so many of them, that is to show you that na ofu nne na amụma na ofu Chineke. Ofu nne na amụma na ofu Chineke. N'ime Zion ahụ ndị ya so ezugo wonu nwayọ na ọfada ka ị na-agwa biko a support ụkwụ mefe ya wụ onye kwu. Enwe so many of them. When they do the willing ịma ụmụ ụla physically. When they we verbal ife na Facebook ka ha ya da agba. Enwe different when they ya no onwe ha na emelu onwe ife ha na-emelu onwe ha. Ha come across this thing ha na-emeba. Ezitielu onwe ha. If I am away join open heaven, join activities of Zion, join ife niile. Etu a ka esi wee kee. You cannot even assume that when ndị niile na respond to you na ha ncha niile na-etu a ka ndị Zion niile si eme. Evangelist Ebuka Obi has not appointed anybody to respond to you. The same way you feel like you have not appointed anybody to respond to ndị na-agwa ha okwu. Ịghọtago? And these are the people you cannot control as long as that these people will believe and trust in you. Kedu ife unu yeji wee fụchada eziokwu malụ ma na-ekpu ihu na ana m ajụ ajụjụ. Kedu ife kpatalụ unu yeji wee fụcha eziokwu malụ ma na-ekpu eziokwu ihu na ana? Hapụnụ evangelist Ebuka Obi aka ọdọbighị omeji unu. Hapụrụ ya aka. Unu erecruit zina against him. Look at ife na anyụsịsị n'ọnụ si nso ụbọchị a. Ndị mmadụ na-akụrụ gị aka. Ride on. Father, ride on. Emere m vidio ụbọchị a gbago. Were nwayọ n'ihe break down. Ishe na-asị. Ọkwa emere vidio ụbọchị a. Were nwayọ n'ihe break down. You started ignoring ife niile a na-ekwu na-repost at a point okporozi edi. You started threatening. Kedu ife na-threaten legal action? Eche n'iwu more tank. Eche n'iwu tipa bu aja. Eche n'iwu rock. Eche n'iwu Peter the Rock. Eche na onwe ife na-echeki iwu. Eche na onwe ife na-echeki iwu. Ihe akpụlụ entire Zionite niile je court. Mgbe aka anya ya eto. Mgbe aka ya no wee ma na people go na ha na-emeke ife that you don't even know them. You go na police go ya track. Ị na-echekọta na parish track kata ha egbe ọsọ. Mmadụ ya gwa face ife na-eme. Ịghọtago ịbịa ka gị n'ụmụ gbirigbi. Akachara nke bidosi ọ na-atọ ebidosi ọ na-atọ o tee na nkụziri elu unu mutual respect na Facebook mana unu achọghị ịnụ ya. The moment ịkpalele papa onye ọzọ you make go your own father and your own mother vulnerable for disrespect.
It is as simple as that. Maka iyeje kpari papa onye ọzọ onye ka o ji eme ngọ iyi ahụ na page ma enebe ngundu ife igochigaziri m nke agbasara son of my business gosi ozugbo ngọlụ ya ewepụgo m aka gọlụbazikwa mana ọ ya ajọ njọ na unu ya eme something ewelukwa aka ahụ unu wetara nyechighị ụlọ ọkwa sịrị na o nwere onye zara afa sị aka onye wetalụ aka iwetalụ ka eweje nye gị itretụ nwa legal action mmadụ ole ka ihe atụ nga prison yard ya eju eju ahụ abịa ya afọgụ ụbọchị ahụ onye ahụ ya na-eje nga mmadụ 100 ọdasị ya nọkwa oyiyu ịtọkọta mmadụ nga egbe ọsọ ihe atụkọta mmadụ nga ịkwa ọsọ emeghasịghị na ọ na-akparị ndị fada na ọ na-akparị ndị fada na ọ na-akparị onye ndị fada ka ọ na-akparị onye ndị fada ka ọ na-akparị na ọ na-eme onye oziọma oge ụfọdụ nye oziọma oge ụfọdụ onye instances of ife mere eme example onye elu mere eme ọwụ nyanwụ nọ na-akparị ndị fada etiri ngụ vidio ebe maazị dibịa na-akparị fada Ebube Nsọ ịchọ ntiri so many videos of ma ụmụazị elu hodo mansava na serve n'ụlọ ụka nọ na-akparị ndị fada so many movies portray ndị fada in another image. Ọ bụrụ ife ahapụrụ interest unu, none of you have responded to Maazị Dibia till today as far as I'm concerned. He even threatened legal action against Ebube Nsọ. None of you, if not for anything, una caution oye for this respecting that sacred order of Ishi Fada. Manunu mechishala ọnụ gbafushala like coward. Mana onwe onye kwugharịrị okwu onu perceive onye a to be close to Zion ministry on a master from nowhere. Tebụl a onu nọkwuru na n'obere oge tebụl a gbajisi chọpa onwere onye ya nọzi na this table na onu na take your time. I am telling you the truth. I will still give you an advice. Jenu tag ya Kelvin. I will give you an advice. Now is still time to retreat. If you go quarter of Ife Fada Nwebe follow, and Fada Nwebe afucha how ya afucha. I repeat, if you go quarter nini of Ife Fada Nwebe follow, after maybe na-ekwu no nwere onye nke chọrọ ime ife na yọbarago onweghị onye yọrọgo. I spoke with that lady na phone. Onweghị onye yọrọgo. Emelu video gba bring it on. Ọsọ ka ịgbara. Ọsọ ka ịgbara. One ka ya anọ n'uwe n'isi. Ya anọ kata ọgụgba ọsọ. So the better for you is that Evangelist Ebukobi is never a threat to you in any way. Evangelist Ebukobi is never a threat. I can't see any how or anywhere or in any way Evangelist Ebukobi is a threat to you. If you ask me, I can't see anyhow Evangelist Ebukobi is a threat to you. Do not join unbelievers in trying to talk down on him. You are joining unbelievers. You people are doing something that unbelievers say are there celebrate. Look at Matthias Ezako celebrating your birthday and you are happy. Go na phone. I challenge you. Listen, na go na Matthias Ezako na phone. I challenge you. Protagwam na go na Matthias Ezako na phone. It's not possible. Ono na akpa. Kedu ife ono na akpa? Etu ayi Jesus yeji we na otuto. Etu ayi si we buni afa Chineke enu. Ife ono na akpa. Ana m ajụ gị ajụjụ. Ife ono na akpa. Onye ife ono larụ na onwe yenye na n'uche ajụrụ ajụ. Nari recruit members with speed. Ona na-enye problem, na-enye message ya da egoify ife ha na-ekwu. Na-enye message of end time. Evangelist Ebukobi sokwas dịrị n'ofu onye na-adụ build enough. Kwụrụ ọtọ etu Ebube Nsọ si wee kwu. Kwuo okwu nye message. Gbanda na-agwa ife okwu. Bodebe na ajọ ọgwụ si ebe apụta. Ndị dibịa na-agwa ajọ ọgwụ n'enu na dum unu na-abịa. Ebube Nsọ kwuru eketa. Iwefu Maazị Evangelist Ebukobi tinyere mkpu ife n'anya gboo. Now you know why ma ndị eze nwaanyị o
Now you know why they have all recruited against Evangelist Ebukobi. It is because no one send the message here direct to people who deserve this message. Very false. Nyaka follow meze nwoke meze nwanye man kesori no weze nwanye kedifa na akwa. Now you know why that one can even side the Father Mbaka. It is because na message Evangelist Ebukobi na direct to that kingdom. You know that go? Now you see Father Bemonso the kingdom had shaking again. They will now henceforth start recruiting themselves against Father Bemonso. You see, that is why they also took notice of Reverend Chaloko. It is because Reverend Chaloko ne direct to their kingdom, even though na nyanwa from Ifeanyi Aifusi no donka also nande na etisase va na etisase. You got to go. But now you know why they are not interested in Imakwafa Onimpolo na Facebook page. Imakwafa nde Pastor Onimpolo page. Have you ever heard any of them discussing about any of those pastors? They are only discussing about Father Chaloku because na Father Chaloku na ede ebu arosi jene ebu aja. Eba aka ha no we interest. You got to go. So, all ni ifi na-eme ada threat no their kingdom. Nwanne nwere ifi na-eme ana m agba eziokwu ebe egwu do na kingdom ahụ. Ọwụ na okwu ị na-agba, ọwụ na egwu ị na-agba, egwu ị na-azọ na that kingdom ada ado threatened. Nwanne nwere ifi na-eme na-enye kingdom ha so they will definitely come after you. That is why you have seen all of them. No, when the past age they are all waiting to hear Evangelist Ebukobi. What powerful so actually if had go to Pastor Jeremiah, if had GM, if had channel choleno, age de ha, Anokata case we mechi Zion ministry today. The pastor in the marriage in Nigeria, I was say. What if I Onwe hack is when Evangelist Ebukobi has been arrested for doing arrange miracle and prophecy. If the pastor name arrange na Nigeria bidoro na Evangelist Ebukobi person Evangelist Ebukobi umuhonyo ozo anasho na wonyanwa. Reason is because no zini no nezigbo zina target if any name in this end time. Owi wolu onu uwini ke nwanyi na ekpuye ka na ekpu Igbo. Ọ na-ekpuye ka na-ekpu mmiri oyi agbapụtara okwuoye ichi ide eme na-eme ndị achọghị ide eme egeri ya kwụsị efuna ife niile ndị ọgwụgwụ oge anyị a na-achọ ka ọnọdụ ka meseji ye a na-abịa against. That is why they can never they will hire restless. They wanna go. So can I water the game? Now, ndị fada niile apụtazie eje na-enye meseji imagine nke onye nke anyị respect n'Enugu ijekwu na romance mata ya igo na masaji igo mata ya asị si n'ụtụ ka mata ya asị a na-ekwuzi eziokwu. You see, they are recruiting. They are recruiting themselves as a network. Even Mande no Nuka, Manda no Nuka. They are gradually forming an alliance, and the alliance lead down against Evangelist Ebukobi. Father Kelvin Ugwu can jole ya ajuju. Kam okene Father keta. Ko bi weto woto. Kam okene Father ko bi weto woto. Abiama na agwa kene ndị Father ndị Igbo. Ayagu no for the sake of Evangelist Ebukobi. Ndị nweghị ike ịkpọ egwu anyị ekweli gbafa Father Mbaka n'ụwa kpọrọ ya afa gwa ya okwu for the sake of Evangelist Ebukobi. Ndị anyị akpọ ndị egwu on a normal egwu anyị ekweli ya mention ya Father Mbaka kpọrọ ya afa gwa ya okwu for the sake of Evangelist Ebukobi a na-ekwu onwe wuru ngụnwa ka nna jụụ Emokunye Father Mbaka wo papa ụwa from time I pempe wee tonite ama mgbe m na-akpọ ebube mmụọ nsọ onu na uchi anyị deba
akụpụrụ na early 2000, akụpụrụ ya before 2005. ka nji rekọd anyị nwere mgbe ahụ akpọ ebube ebube mmụọ nsọ ya, ebube ebube mmụọ nsọ ya, ebube anyị jeje aga, ebube mmụọ nsọ ya, ebube mbara igwe, ebube mmụọ nsọ ya. That was mgbe m bidoro n'ụwa afọ Fada Mbaka, mgbe m pelu mpe. Ọ bụrụ na ndị otu anyị ndị bidoro na nwata ya fere afọ ahụ na ụfọdụ nwere ike iji because of for the sake of evangelist Ebuka Obi onye kpọzie ya afa a na-agwa ya okwu anyhow. Kedu maka ngụnwa wụ nwarịarịa. Fada Mbaka emetaghị ife ya wụ outside Reverend Fada Owu today. Ọ command the respect both na Enugu, both na South East, both na Nigeria. Ohozi na ọwụ fada ka ndị mmadụ ji akwanyere ugwu today. Nya ugwu a na-akwanyere Fada Mbaka today ahụzi na ọwụ fada outside na ọwụ fada. Onwe na additional things so many people ji respect here today. The same thing with ndị dụka Fada Ibremonsa, Fada Obimma, Fada Okunerere, Fada Ede, and so many of them. Ohozi because of na ha bụ Bible. Ịnapụgodo ha Bible today. How can that command the respect among so many people? Because now many of them are built to Shana legacies, even outside Bible. You gotta go. How build to go legacies. But today they can even stand. How decide they say okay, no okay, na my they can still stand. Mananguma. If people get respect wow because of our he. What if also? Even in Dama who or because of akwa he. So all na people nwere ike iji because of evangelist Ebuka Obi wee gwa papa ụwa, papa grandfather, ancestor Fada Mbaka okwu. Not necessarily because na ha hatiri ye, but because na ha feel no nwere okwu adịghị mma ọtụjelu dadi anyị who evangelist Ebuka Obi. Onye ka nwarịarịa ugudu ka uzinu. Imana onwere anything about you. Ino na Gambia, I don't know anything about you. Nothing apart from north. Mfukwa today. Oh, kwa hi ka meji boy respect. Hey, onye akwụkwọ fada fada echilechi. Onwere ife ọzọ. No portfolio again. What I go? There's no other portfolio. Government obodo amụhụ n'ịnọ, obodo ga amụhụ n'ịnọ, community ga amụhụ n'ịnọ, ụmụnna ga amụhụ n'ịnọ. Ịghọtago? So keluzi ọwụsọ mgbọdụ atụ sorry na nwobele mgbọ mma agbapụ donko eje to Fada Ebedike. Ọmụmadụ to ka Fada Ebedike mma na grandmother ya ewu ndị mmadụ tụkọtala ego wee bịa tụziere ihu no grandmother iweruzi onwe je na compare ndị na-eje alụ people ụlọ ndị lụrụ ụlọ nya ngalaba ha karigo immediate family ha, karịa extended family ha, karịa in-laws, karịa relatives, karịa agbata obi ha, extend there to even Southeast in general. Ụdị ndị ahụ ka ị na-ejezi eje ewujela ọnụ mana ụdị unu create impact even na your immediate family. Nwere onye m unu apart from n'ọkwọ fada nekwe nne fada nekwe nna fada ụfọdụ amọdụ fada ọwụ nne fada abịara afịa kere afa fada nwe anyị amụghọwuo mana nwa echiri fada. Ịghọtago? Nwa echiri fada keruzi ebe nwa ya nọ ka parish ọ nọ afụbụ okonye mana o chiri fada. Chifa nna gwago. Ịghọtago? Chifa nna gwago. Echicha ye ịna-akpụ onwe onye ya threaten with the court action onwe ka ị na-egbu you will nya respect who you say to a man na Facebook fear. I'm telling you say na ọhụm na-agba nwoke ụkpọ mekatara efu na ife a na ebe a na-eje ka egbudo nwoke ụkpọ mekatara ife a fụ na ebe a na-eje ka egbudo ọ sị na ka o were nwayọọ fesi rebu skandal nke nọrọ onwe since ahụ o nwebụ opis
onye kwa na-eji akpọ ana m ajụ gị ajụjụ okwu nwere ife evangelist Ebuka Obi na-eme the entire Catholic Church wee feel ruo na ife ọ na-eme na undermine the image of the Catholic Church. Iwu bishop agụba na level na diocese one ka anyị agụ na ya kedu ife nwụ na ya isu na one anyị eji wee gụ ndị bishop nọkwa mgbe o mechalụ program na nga ọkpala onwe bishop o jefu bishop a kperi ya ekpele bishop a wee kọmụrụ ya kperi ya ekpele anyị fụrụ ya onye awụ bishop onye ka ngụ nwanwụ apart from na-echiri gị fada ibe gị akwa chọọchị na-enye ya ego na-enye gị ife niile kere ife ọzọ iwu ka nna jụ ihe ji firuo n'ọsọ you are more Catholic than other priests. You are more Catholic than sister Mother Mario. Kere ife ahụ ịma na Catholic Church Mother Mario amaghọ ịtọrọ na age echigo sister before ikekwo iwe jeri seminary school. Kere ife ịma ama m a lot of ndị fada mụ na ha kpago na phone. Kere ife ịma as a reverend father ha amaghọ. Ana m ajụ ajụjụ kere ife ịma ihe efiru na those people amaghọ apart from need to jealous ha nwa adọrọ. Una na-akọ yati ana-akọ na gunome ị na-threaten ajọsọ nsị ka m chipuo in this one before Akụzion ehubata later amụmụ mgbe Akụzion na-abịa ihupụ ogbunigwe nke mana ife nji wee mee nke ahụ ka ndị ọsọ nye nwe obere food for thought. Ọwụ na ịchọkwa ndị nọ n'azụ na-akụrụ gị aka ndị niile na-ezikọ ihe ụlọ ekwebụ ha pụta ha ka ya emecha pụta mana mgbe ha ya apụtakwa ahụ ya afọ ha ya ebu apa ahụ wee nakpu ọkarị ihe etu ahụ ana m agwa ya eziokwu ọkarị ihe etu ahụ eneruri bishọp anya n'ihu na Nnewi gwa ya okwu o wee wụrụ ngụnwa kedụ ife na-ekwu ụdị ife ọkwanye mmadụ nwa ọgọdọ ewu na-ata o nwere ka a ya esi wee sọkata eze anya egburu nkata n'ihu gwa ya okwu ịnụ ife a na-agwa ya ịghọtago anarị ndị adoration Enugu nwere mgbe o nwere ka bishop si wee take one or two decision n'ebe fada Mbaka nọ ndị adoration buru demonstration na-akpụ ime bishop court kurisicha ma moto dị na bishop court bishop ọchụsịsịrị ha si na ụlọ ya ozi ndị Catholic Church omeghe ọ ghọtara na ndị ahụ people and when they are aggrieved they have to express themselves. Yes. Mgbe a chọrọ ka ewepụ otu onye ọ na-eme ike ụwa nwee ka o si doa aje na adoration gwe emerila eluigwe gbadata ebube eluigwe gbadata ndụ eluigwe gbadata ebele eluigwe gbadata ayeyeyeyeyeye ayeyeyeyeye o jekwu ego chasịcha ya onwe hope and faith ọdụ filled in spirit from adoration ground ọ naba n'ife isi ike adọ na Nigeria iwe nọkọtasị ka ikwezie fada Mbaka aka wopie ha wee sị na ihe eme ihe ịghọtago ha wee bụrụ demonstration wee bịa n'ụlọ bishop. Are you more holier than the bishop? Are you more Catholic than the bishop? Bishop Oji because of it rebuke all the entire people in the adoration. Oji because of it rebuke all the entire people on a parish ebe fada Mbaka nọ na. The answer is no. He knows that these people, of course, one thing have value so much. Some of these people are still alive today because their hope is still strong through Christ. Now, this place is hard. Not that they are hoping on government. They have hope by Ofodo. Yeah. Yeah. Ayeye ebube mo nso ebube mo nso fada na asịsị ebube ije ejogo ebube nwere onwe ebube na-enwe nwaanyị dị amụọ nwa ebube na-eme onye ife na-esiri ike ọ gabara ya mfe ebube onye odumije ebube ji Baịbụl ghọrọ mgbọ ebube mo nsọ ebube nwere onwe onye ahụ si na mmụọ pụọ udu lifted to another dimension na this earth
It is only when you begin to live in the spiritual realm that you can survive the hardship in Nigeria. Now, if it don't normal on Nigeria here, is it normal na move hand fan or the normal no generator na so na if you now? It's not normal. Onyocha cannot even survive 1 week in a ban. For it to Onyocha ya survive 1 week in a ban. But I'm a survive here. Ego neka people na eno na nkwone wi ade niile ma na na ejikwe na akwụ ụgwọ nepa ọ ya kwụrụ onwe ya ụgwọ nepa ọ ya kpara onwe ya nni ọ ya emere onwe ya ife niile ọ ya emere onwe ya ife niile ka ọ ya emere onwe na Nigeria na ego ha na akwụ otu ebe ya wolukwa olu ebe ahụ enye hope and ha na-afụkwa ndị nwere hope ebe ahụ onye ya na nọ n'ụlọ ụka taa pụta next week ọ bịa share testimony ọ dụkwa ndụ with hope dụkwa ndụ mmadụ na-echi niile na testimony nke ya abịa ịpụtazie ije ka ije na ebe ahụ aka onye ekwe ana m ajụ ya ajụjụ ọ ga-ekwe iwurugodo bishọp ọ ya akpala iwe ịnọchi ụzọ sef ọ ya esika ya akwa ị na-ekwu ife ị na-ekwu iche na ife a na-ekwu n'ọka o wee wụrụgodo are you more Catholic than the bishop ụmụazị anyị esiri ya akwa ahụ ọ karịrị mma niile na kpuru save your face and go ahead. Ha ya emecha TV na billboard etu esi weti vidiyo na billboard n'ọka ọkwa ofeshago billboard a kịta ọkwa okpukpe ka a na-ekpezie mana mgbe ahụ ọ na-afịa ọbụ ka anyị egbu mmadụ anyị egbukwara ya mmadụ ịghọtago nke ahụ ifiru n'ihi emenwu maka na o kwereghị omume onye ọzọ nwekwara nke ọ ya eme maka ọ kwekwara ya omume egbutọkọwazi ife egbutọkọchazi ife mgbe anyị edozizie amadụzie ndị anyị ekechitenwu ogwụ ndị anyị ekechitenwu maka na mgbe ahụ a na-ekposi ife ọnwụ na onwe onye weji ife kụwa kọpụ anya emechaa dozie ya kọpụ anya anyị echigatazi n'ọma ya ka o ji dị mkpa na a na-egbu ụmụ ife niile ikpuru ma hetan onye bụgoro ebe na-egbu ife anya mana ahụ esiokwo m ike mana ọmụmụ batara n'ime were egbu ife a na-egbu bikos ọ dị nọ mana mmekwuru ife a na-egbu ịghọtago ntoro ahụ esighị m ike Chineke nwekwara mmadụ ebere ị na-threaten legal action ejekọta kọtụ n'ụwa abụọ gba ọsọ ụmụ Zion nke chọọ ka iwere gwuo egwu ụmụ Zion nke chọọ ka iwere gwuo egwu ụmụ Zion ya esekasịcha ya akwa kụwacha agwa kọpụ anya na ọ na-echọghị nọrọ nwayọ ihe emecha ị na-eme program na Facebook ikpu helmet n'isi maka mgbọ na okwute ya ada ebikwana posta cherunu na-ebi mụọ posta ọkpọgo na-ekwu mụọ n'otu mbọ ntụ sawo maka esi ebi post sawo mgbe ndị ya eri post adawari ụbọchị anyị eboru ụbọchị anyị agwaghị n'ọngụ ka ike mba Ojukwu nyere ego gụje egota ngwa ọgụ iwere ejewara obodo oyibo ụbọchị a gaghị alọta ife a na-ekwu adụka a na-agụ nwa Zion na-abụla anụ oriri ichere egwu ahụ na-amụ ụmụaka ya nwa Zion na-abụla anụ oriri nwa Zion na-abụla anụ oriri a na-agụ egwu ahụ ihe aghọta ife a na-agụ iche na egwu ahụ eme construction of rhythmical music ihe emecha taa ihe ịjụ na ihe anakpu na Facebook a ihe emecha threaten ndị Zion na ya atụ ha na-alụsị jee kụchara ya ihe emecha align with wole ebunu wejenu maazị dibịa gwe tụọ ndị a na-alụsị because ọ na-alụsị ka ihe eje tụ ha in number ọwụ isi na kọtụ ka ihe ejegido ego ya eje kọtụ a ihe ejele nkwụ Nnewi wee jewe kọtụ a ọkwụsọsọ ya ọkwụsọsọ ma ndị nọ n'obodo oyibo ma akaụntụ ịmaghị onye nọ na ka nna gbaghị ka ị chọrọ ije join polisi kịta
ị chọrọ ije gozi secret service ya join in the secret service ka iwe nwe ike decode nwa akaụntụ nwa dere ife maka ana ife na-agwa ha ụpịọ ihe eje kata ihe emecha jele ma nkwọba ụnụ ka iwe jee court maka ndị ya agba akwụkwọ karịrị akarị ọkụ lọya na-ekpere gị ikpe ya sị ya lọya ya ekpere gị ikpe a wo jee na be ha o jee chọọ the most expensive land dube ha kwee ya ọnụ gwa ha na ọya da akwụ ya ụgwọ ya na every week na ọya akwụ 3 installment maka ikpe faya ya ebu abịa court every week ya elu 10 ihe ekpekata ikpe gba ọsọ ọgụrụ gị na-egbu udefa onye ụtụ ka ihe eso hapụ ibe na kpuo tụbọm ahụ ndị a na-emeri laikiri ya they are not complaining. You cannot cry more than the bereaved. You should be more concerned than the souls of those people who are perishing na ministry Matthias than those who are already in Zion. Nenu ife niile mere n'Enugu, thank you Chinwe Ejike. Mba hodu area na-ekwu. Nekwa ife niile akpọtụrụ n'Enugu. Inuronu Bishop Catholic Diocese of Enugu. Inuronu Otaro Pakam. Otaro Chakam. Governor Otaro Chakam. The answer is no. Governor na Bishop Otaro. That is that in mana so also ndị tekpala ọnụ ndị nwe personal interest. Tekpala so also onye nwere so a Catholic nwe personal interest. Ya bịa na anụ ọgụ evangelist Ebuka Obia. Edanu ọgụ ahụ na so interest of the Catholic Church. Ishokweta, Ichekwetana. Mana, this is the truth. Some people fought for the government more than the government itself. Government will spokesperson. They can issue a statement through their spokesperson. So many people were government spokesperson for the sake of evangelist Gobi. So many people were Bishop of Enugu Diocese. How were spokesperson yeah, for the sake of evangelist Gobi. Kunu ne melo nguni ife nina. Happen that young man aka. Kozo kuchuku polo ye. Happen ya aka. Tumbom. Ndị niile ha na-enwe tumbom prophecy ọkwọrị ha ka a na-ahọrọ ọgwụ ha sị na ọgwụ ha na-aṅụ ụdụ ha mma ihe je napụkwa mmadụ ọgwụ a chọrọ ịhọrọ mmadụ onugbu ịnọkwa ntụ onugbu si enu egbogbo onugbu si enu mmadụ na-ahọ ya buru ya nwụọ ya nya ọ na-akọ ya na-ịgbakara ihu does not matter the person ga-aṅụ dị anụ ugbo o nwere ihe ga-eme sokwa gbaka iru dewe ihu na-asị ọ ga-anwụchasịcha onugbu ahụ lasha kọpụ ya alacha ịghọtago na kpuonu ihe elekwa moto ya mfụrụ ịnọ na mekaniki a na-akụ aka ihe elekwa wee kokesi ị ga-elekwa ya wee kokesi ihe elecha lee ma akpụkpọ ịghọ good luck. I was in Gambia without shoe. When I was in Gambia I have no shoes. Ihe je case jecha case bụ ọsọ. Many people now support ono na woro ndị otu Matthias fa. They are the only people clapping for you. They are the only people clapping for you. Una akwa mgbochi nyelu alaeze Chineke. Sị na ụnụ wụfada. Mụnwe Chinechi fada kago mma na-achụtara Chukwu mmadụ. Ngwa chiziri fada a na-achụfụsị ndị mmadụ achụfụsị na-agwa ha na Jizọs enweghị ife ọ na-emenwu na Jizọs dị powerless na Jizọs na nna m ka dị powerful because isi na gọọmenti ya emela anyị ife niile okay I think I have to leave now because na afụgo na Zion nọ live so let me give way from onye ozi Chukwu etele mmanụ onye ozi Chukwu etele mmanụ Evangelist Zion Idume. Let me give way for the for the prophet of Abadiasis to take over. Let him take over from where I've stopped. Evangelist go be a one allow. Call to get the onye ga ya wa akwụkwọ ịmakwana ụfọdụ akaụntụ na-afụ Emeka Jaire Emmanuel Emikile Jaire
Obiakwa nwekwa another name si Emeka Zacchaeus Udenwa. Ifukwa another account Jeremiah Ijeoma Osanwa. Ịmakwana akaụntụ niile ahụ nwere ike ọ bụghị ofu onye nwe and onye nwe akaụntụ ahụ nwere ike wụrụ Emeka Unigwe. Ya tụrụ akịkịta ọgba ọsọ. The best kwanyere onwe gị ugwu. Respect me, I respect you. Respect is reciprocal. Mutual respect. That's all. So, ka m hapụ na onye ozi, onye amụma etere mmanụ, onye amụma dị ike ma na-ewu ewu, Prophet Akuzayon Idume is online. So let us join his service. Ka anyị join our service here. Ka onye nwe anyị gọzie okwu a, ka ọ baa anyị n'afọ na-arụ n'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. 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 Onye nwe anyị nọnyere unu ka ọ nọnyekwala mmụọ nke